Nata kono na n'olu. N'olu na nga kono n'olu ndị Imo steeti. Hapụrụ na ya aka Chukwu. Aka ya osi Imo kọwa abịa. Apụgụla m na ihe m n'ụgbọ ahụ na-abịa abịagala m aka na shi. Ka nnela. Onye nwere ihe mma m otu abụra lue na mma m. Ha si na magide eriri nga so onye ọwụwara na-agba ya. Asịmedi ya were onye lulu ma ihe m riri nga m logo otu na telemele. Mmi nke ka a ga-akụ ihe esiri nga akụ ndị medikal nọ onye a ndị na-adụ ọgwụ da akara isi kelekwe nọọsụ ke na-agba m ọgwụ na nwere mgbu no. I am pleasure to meet you. Ị gara nye m onwe gị nsogbu mana ebe iwepụtara ewepụta ekwuru m ka asị m saa nsogbu ha nyere m gaa n'abalị o wute ka asị m saa ịma ihe akpụ m ụka nọ na-ekwuri ebe dị m ejikwa obi gị wepụta ego gị kwe gị ekwute ife ọgụla ya n'akpa ị na-eche mkpụrụ ya asị m saa ụmụ nwaanyị a ọwala m obi akwa mbere nga n'abalị na ụkọ nwere onye si ozugbo m hụrụ okwu m saa onye ọnọgụ beta agụgụ m ya ụdị ngụgụ m n'ala ya emefọmụlụ ya mere ya emefe ahụ emefọ mere agbagigogo onye nwere Chineke na o nwere ihe dị mma ya mere anyị ga-etiwenu haleluya ebe ọ bụla ị na-atibe haleluya tifi imo na-asị gị otibe ọlụzuru mee tienu haleluya onye nkume asị m n'otibe haleluya ịnọ na Kraịst abịarụla onye nwere Chineke na o nwere ihe dị mma ụmụnne m ka itienu ị garuo n'ezinụlọ m haleluya haleluya o nwere ihe Chukwu mere n'ime ndụ m na-etu n'ụwa ya mere m ji asị ka itibe n'ụwa asị ngwere ma agba ọsọ ghara n'ukwu osisi aka kpara ya n'elu ụwa onye ọbụla dị ndụ ị ga-eti haleluya maka itinye ya na ọ ga-emeghere gị ọnụ ụzọ erila otito Chukwu nwanne m ọkwa ị na n'olu m onye ọbụla ka itibedu tibenụ asị na ọkpara Chineke nnọọ okwukwe m dị n'ime gị atụrụ Chineke bụ okwukwe m dị n'ime gị onye ọma na-eme mma okwukwe m dị n'ime gị chi ọma na-eme mma okwukwe m dị n'ime gị onye na-eme asị okwukwe m dị n'ime gị agbapụrụ ezuru ike okwukwe m dị n'ime gị onye ọma na-eme mma okwukwe m dị n'ime gị ụzụ na-akpọrọ m nwa okwukwe m dị n'ime gị tupu mmeso ama nwa m okwukwe m dị n'ime gị onye isi ezinụlọ m okwukwe m dị n'ime gị nwa atụrụ Chineke onye nwere Chineke ya kpata ego okwukwe m dị n'ime ya okwukwe m dị n'ime gị ọkụ na-erere okwukwe m dị n'ime gị onye ya na-alụ nne m okwukwe m dị n'ime gị dị nwaanyị isi mpe ya
otito na-eju mmadụ otito na-eju mmadụ ịrụrụ anyị ihe kacha mma n'anya ndị iro anyị taa nna m aṅụlị na-eju m obi eze aṅụlị na-eju m obi o bizara chifu ime mere o n'ụwa onye mmeri m anyị eze bịara ime ekele bụ chiọma bịara ime ekele bụ chiọma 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 bụ chiọma bụ imeriwo Chineke anyị emeriela n'ọnọdụ ọbụla oge Gideon mere o nwere ihe o mere gị oge Gideon meriri n'agha o nwere aja chụrụ na gị n'ehi nna m ribe na-ekele m ọnụ m tụkwara na-ekele eze ebube ribe otito ọnụ m tụkwara n'otito ọṅụ na-eju m n'obi ọṅụ na-eju m n'obi chiọma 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 bụ chiọma mara nụ mma onye mmeri aha yarịbe ekele bụ chiọma yarịbe ekele bụ chiọma bụ imeri bụ ije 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 apụọla m chienu m ekopụla m amaghị m ihe iji mara chi nke ị na-efe ọ bụ onye ochi ka iji mara chi gị ka ọ bụ onye aka ntụtụ mana ihe m ji mara chi nke anyị na-akpọku aha ọ bụ onye ike onye na-awabata n'ezinụlọ ọbụla ya mee ihe ọma na-adị ya bata ọnwa ike abụọ ọsọ chai
onye ike ka a na-etu ya. Ije ụmụ agbọghọbịa niile na-alụbeghị di na-agagharị ebe dọkịta nwanne m dọkịta nwanne m dọkịta nwanne m dọkịta nwanne m ihe iji mara ya ihe iji mara ya mami ihe iji mara ya mami ihe iji mara ya anụmọtụ isi mara ya anụmọtụ isi mara ya anụmọtụ isi mara ya ọ na-eme aka azụ ọ na-ezu osile ọgwa onye ike ise abụ onye ike ise abụ gịnị onye ọzọ gịnị ka ị na-ekwu olee ihe iji mara ya olee ihe iji mara ya ise abụ gịnị